ana m ajụ nụ Ojemba ajụjụ ka nna jụọ Ojemba kedu ndị a na-akpọ ọnụ ndị ojemba nwanne Ojemba ajụjụ ka nna jụọ Ojemba ọkwa ndị na-afụ maka omenala anyị Ojemba ka ndị Igbo si asụ asụsụ Ojemba ọkwa ka ndị Igbo si eyi uwe Ojemba ọkwa omenala anyị Ojemba makwa na ndị Igbo na anyị ndewo nụrụ ụmụafọ na-ekiri anyị ugbu a ndị nwe m na ndị nwe otu a ka m si anabata unu na Ojemba na Africa Independent Television AIT. aha m bụ Ngozi Ọgaga Ata nnọọ unu ga na-asị kedu ebe Gaddafi gara kedu ebe ọ gara ka m gwu na ọ gara ọmụgwọ mana nwunye na-amụ nwa arọ niile mana unu echefukwana na mụnwa chi ụmụ abụọ na arọ na-abụ mana nke Gaddafi kemgbe m ya ara anọ nwunye amụgo ụmụ anọ gada unu asịkwana kedu ebe Gaddafi na ọ na ya unu enye na nsogbu maka na izuụka ọzọ ọ ga-awụchi nọchie na Ojemba nke tata ọ ga-akpọtụ akpọtụ ọ bụrụ na ị chọrọ iche egwu biko kpọchacha ihe ị nwere ike ịkpọcha maka na anyị ga-ayọrị nkwa kara aka tata ya mere na Ojemba nke tata anyị ga-eneba anya na ọtụtụ ihe dị aṅaa na-eme n'ezinụlọ anyị dịka o si wee gbasakwa gị nwa na-ekiri m nkịta. Kedu ihe anyị na-ekwu maka ya? Alụmdi na nwunye ọ bụ iwu na mmadụ ga-ejepụ gaa nụọ nwaanyị ka ọ bụ iwu na nke nwaanyị ga-anọgide si ọ dị ka ọkwụrụ adịkwa n'ụlọ na ọ kawagokwa ka nchọkwa anụ onye mụ na ya ga-ebi wee bụrụ di na nwunye. Mana ka o si na-adị unu mana alụmdi na nwunye bụ ihe dị oke mkpa dịrị nwoke na nwaanyị mana ụfọdụ na-abụ echegide oge a ga-arụ ụlọ echegide oge a ga-ebe gị na-ego ụgbọala echegide oge a ga-arụchakwa nke Abuja rụọ nke Lagos rụkwa nke vileji nke nọ n'ụlọ tupu e wee kwuo okwu ịnụ nwaanyị oge a na-aga asị nna arọ one ka ị dịzi ọ bụrụ na ndị ọgbọ gị anụchago nwaanyị mụọ nwa ụmụ ha etopụcha nọrọ mahadum gị nwee ka na-agụgodi oge ị ga-eji wee go akpa rice wee go nke ọzọ wee mee gịnị wee chọọ ịnụ nwaanyị o ruzie n'ime nwaanyị nwa na ka ihe ọzọ a na-akọkwanụ ihu nwoke ga-akwadocha nnọọ gaa goo ihe niile o kwesịrị iji wee nụ nwaanyị wee rụwazie ụdị nke IK nwoke dị ime wee jee chọwazie agbani ọ ga-eje nụta oge a nụtachaziri ihe nwanụ nkwado a na-akwado na oge agbamakwụkwọ oge ịgba nkwụ nna a ga-eji ahịa dị iche iche wee chọọ mmanya kara aka a ga-eji wee mee gịnị nụọ nwaanyị wee goo n'akwa ma ihe niile nkwado anụnwa a na-akwado ụfọdụ adịghị echeta ịkwado ya bụ ihe na anụ ọcha dị na nwunye. Ị ga-ahụ nwaanyị anụrụ ọhụrụ isi ha nne kee ka ezinụlọ dị ọ dị mma dị gịkwa onye nke hapụgodo ihe ha na-akọ akụkọ na-akọ mmadụ
di gị nwa isere ekwe m anọgide ọnwụ ga-ekebi unu ụmụafọ. Ajụjụ a m chọrọ iji unu bụ kedu ka isi enete ezinụlọ gị anya, kedu ka isi wee na-eme ya bụ ihe ka agbachara nkwụ ka agbachara akwụkwọ ka emechara ma nke ụlọ ikpe? Maka ụfọdụ na-abụ emechaa a na-asị ọrụ agbacha ọsọ agụọ maya nkwe n'ihe nọ n'ime ka m mee ka ibe m mee, ị na-eme ka ibe gị mee, akpọọ gị isi akpọrọ albat ọ bụ ofu ihe. Igbo kwenu, Igbo kwenu, Igwe mụọnụ, Igbo kachasị anụ. Eji m ohere a wee na-ekene ụmụafọ Igbo, ụmụ ọma, ụmụ Igbo, ụmụrụ mma na mma, wee na-asị onye ọbụla, onye ma ka ọ na-adị ya dị, onye ọbụla ka anyị na-agbanụ mbọ na-ekele ọmalịcha ohere a na-akpọ oge Ojemba na AIT, ebe a na-anọ na-egosi ọdịnala na ọnọdụ nke ụmụ Igbo. Wee na-ekene ndị AIT na nnukwu ohere ọma a enyelu maka asụsụ Igbo na AIT. Daalụnụ. Mana kedu maka ndị ọ na-abụ ha chi ịkwado onye bụ agbamnkwụ ma wee gbaa akwụkwọ ma nke ọbụla emume ọbụla ha chọrọ ime, ha were ego nke ahụ ha dosara maka oge udu mmiri were emefusịcha ka e wee mee gịnị? Ọ bụrụ ndị kwuru okwu asị ka m cancel out, ị na-cancel out, kedu maka echi? Ka ime ka asị, ka ime ka onye nke ọzọ si wee mee, ka mme ka IK si wee mee, ị na-eme ka IK si wee mee. Akpa gị na IK ọ bụ ofu? Akpa gị na IK Chukwu ka m kwuo n'ihe ka ọ ga-esi wee doo Igbo na ọkụkọ anya. Akpa gị na ha ọwụ ofu? Ya mere ndị oyibo kwuru ese cut your coat according to your size, ọ bụ ọzọ according to your cloth. Maka na ịkọt wia otu ahụ inwe ike ịkọtọ nke ịma nkwụchanwa ụgwọ ya. Ị na-ahụsị ụra n'ụlọ ị na-agbagharị, ị na-echegbu onwe gị na-agụ silin. Biko na ụmụafọ ka anyị mee n'ihe ka o si wee kwesị. Ya mere ka anyị agapụ jụọ ụmụafọ Igbo kedu ihe ha chere maka ndị ọ na-abụ ha gbachaa nkwụ ma gbachaa akwụkwọ a na-achọzi ka a ga-esi wee ri nri nkịtị, ndị ji ụgwọ a na-achụgharị ha. Mana Chisom unu ebiko unu ewekwa n'iwe, unu asịkwana na maka agbamnkwụ unu ma ihe. Ama m na unu tozuru etozu, unu kụwara slate gaa kwa anya bụ akwụkwọ ọfụma. Ama m ebe unu na-arụ ma onye a na-eme ọfụma ga-ewetakwana ịgba nkwụ ya ma ihe nke ọzọ na Ojemba. Mba nụnụ, nna m biko ewe n'iwe, mana eji okwu ekwu okwu. Daalụnụ, ka anyị jepụ ije maka na ọ ka bụ Ojemba na Africa Independent Television ka anyị nọ na ya. Aha m bụ Ngozi Ọgaga. Ka anyị dịkwanụ ime nnukwu mmemme na agbamakwụkwọ maọbụ nke anyị na-akpọ traditional marriage, na ọ na-adịkwa mma mgbe ụfọdụ ka mmadụ mee ihe mechipụ aka. Ị na-eme nke imechipụ aka, ịkpọkwa m na m ga-aza gị na nwere na-ahapụ ebe a na-echi ọzọ jebe ebe a na-alụ agụ. Mana anyị ga-agwazikwa onwe anyị eziokwu ka ọ ya bụ onye kwado ime o mee ka aka si luo ya. Ọ dịrọ mma na akwadocha nnukwu mmemme emesizie ya di na nwunye analụọ n'ụlọ ayọbazie ego nri ayọba atọnbazie garị na mmiri na shuga na-aṅụzi. Ọ ka mma na ya emekọnata ya otu akara onye ka ọ ya bụ emesizie ya mgbe unu na-alụọ n'ụlọ na-enwere udo na ọṅụ wee bili, ka ọ ghara ịbụ unu na-alụọ n'ụlọ nke nwoke a na-eweso iwe. Ọ sị na nke nwaanyị siri ya bupụta ego niile onwe na bank wee mee marriage, nke nwaanyị ajụọ ya ma ịbụ onye nzuzo bụ ihe ha si gị mee ebe a ka ọ ga-esi bido. So na ọ ka mma na emekọnatala otu aka onye inidiri ije bilie ego na akụ ma ọ bili n'aka ndị ọyị gị, ndị ọkwụ gị nwoke, ka ị wee mee nnukwu marriage, ka ị wee mete ndị mmadụ mma. Ị kwesịrị ilo maka gị, ilo maka ezinụlọ ị na-akwado ịbanye n'ime. Ọ bụrụ ihe ị ga-eme wee mete ndị mmadụ maka ma ihe ị ga-eme wee mete onwe gị mma, mete ezinụlọ gị mma, wee kwado ezinụlọ gị ọfụma. Ma achịkọta ya ọnụ bụ na ọ dịghọ mma ka nwoke
were akụ na ụba niile ọkpakọnata dịka nwa ikorobịa were ya wee jee mee ihe niile dị na nwaanyị, maka na ọ bụghịkwanụ ihe ime ihe dị n'ịlụ nwaanyị bụ ihe bụ isi afụrụ kwaba okpu na ihe a na-ekwu maka ya. Ihe bụ isi afụrụ kwaba okpu mgbe ị mechara ihe bụ oriri na ọṅụṅụ ihe niile dị na nwaanyị, anatazie n'ụlọ, oge ahụ ka ị ga-egosi onwe gị asị nwoke, maka na ọ bụrụ na imefucha ihe niile iji chere onwe gị dịka nwoke, abatazie n'ime ụlọ, ị gaghịzi enwe ugwu dịka nwoke dibụ ụlọ. Ndị be anyị na-akpụ ya dibụ ụlọ. Ọ gwụcha ka ọra m n'ọnụ. Daalụnụ ndị be anyị. Ife mere bụ na nnukwu mmemme na-adịkwa mma, mana nwoke mara na ojiro ego ịghọta, o kwesịrị iwetu aka na ime ike oke omume ma ọ bịa n'ịgba akwụkwọ. So ịgba akwụkwọ wee gbaa akwụkwọ, so far na unu na-abọkwetere na unu ga-anụ onwe unu. So ihe na-ekwu na nkata anụ a na-akpa na mgbede ahụ na ọ ka mma ijide onye iji gị mee onye iji, imechazie gị were nke fọrọ wee jee nye nwunye gị nri, maka ọba ruru na ime nnukwu omume kpọkọọ ndị mmadụ ha bịa richaa nri, mechaa rie oriri, ịnara onu ụlọ gị tawa afụ. So ọ na-adị oke mma, ọ na-adị mma na ịma na-eji onwe gị wee mee onye ị nwere ike ime, tosekwe nke ji awụrụ unu mechakwa unu wee na-survive, maka ihe siri ike kịta n'obodo. Bụ gịnị bụ ịgba akwụkwọ? Ịgba akwụkwọ bụ njikọ aka di na nwunye. Ụbọchị o bidoro bụ ụbọchị nwokorobịa na nwa agbọghọbịa kwekọrịtara na ha ga-anụ. Ndị nne na nna ha abịa soro kpọọ ndị obodo si na ndị achọrọ ịnụ di na nwunye. Ụbọchị ahụ ka a mere agbamakwụkwọ. Ndị nne na nna gọzie ha sị ha bie n'udo, ha mụọ zụọ. Ndị nke ọzọ ozi ka a gosi ndị ụwa na anya topụtago, ka akara asịrị aka ka akara nwaanyị ka atụkwasị ya di ya. Nwoke jiri ego chi ịgba akwụkwọ kpọọ ndị ụwa niile ka ha bịa rie ṅụọ, o jiri ego ya mee ya. Mana onye ejighị ego ya ga na-ebi ego maka na ọ chọrọ ịgba akwụkwọ. Ọ dịghị mma di na nwunye gbacha akwụkwọ anazie na ụlọ atawazie akị, ọ dịzie ka mmadụ kwọrọ aka tinyere ọkụ ka akị. Ọ dị ka ụfọdụ ndị pụta ịgba akwụkwọ ọ bụrụzie ya ọ dịzie ka azụmahịa ka ha bịara, agbasị akwụkwọ a na-achọ uru a ga-enweta n'onye gbara akwụkwọ. Ihe niile mefuru oge na-agba akwụkwọ ihe kwesịrị imefu. Ihe niile nwetara ọwụ $500, ọwụ $110 ka ị nwetara, ha niile wụ uru dị na agbamakwụkwọ. Ka afọ ịdịkwa ka Chisom na Chisom nke ọzọ ka anyị na-ekwu maka ya, maka na Chisom bụ nwoke, Chisom nke ọzọ abụrụkwanụ nwaanyị. Ha na-abụ wee jikọta wee bụrụ di na nwunye, gbaa nkwụ a na-agwa gị ihe a, wee kwado akwado, kwa aka, saa anya, wee mee gịnị, rọrọ nwaanyị a mara mma, wee sị ya nnọọ biko bata n'ezinụlọ ndị ụgha. Bọkwa na ụnụ mana ụgha dị n'iche n'iche, mana Chisom ndị a na-ekwukwa maka ha bụkwa ndị tozuru etozu, ndị eji eme ọnụ. Nwa afọ na-ekiri m kịta, biko ka anyị nabata nụ Chisom na Chisom, ndị ọkaikpe na-abụ jikọtara ọnụ wee sị gịnị ka anyị bụrụ otu. Mana gị nwa na-ekiri m, unu ga ha asị mbọsị ha ga-ebido, mbọsị nwere ihe dị ka ya, ha ghọtara onwe ha nke ukwuu. Ya mere ka anyị jepụ hụkwanụ ka ha si wee mee ihe ya bụ ihe na gịnị na Abagana wee banyekwenu na Agọlọ. Nnọọnụ, ọ ka bụ Ojemba ka unu na-ekiri na Africa Independent Television AIT. Aha m bụ Ngozi Ọgaga. Nnọọnụ, unu akpatụkwana ya aka, anyị ka nọ n'Ojemba.
na chukwu dobere m aṅụrị n'ebe a taa na nwa m nwoke my last son nụrụ nwaanyị gbaa akwụkwọ taa ọ chukwu kwadobere m ọnọdụ n'ụbọchị taa na-aba agana nwaanyị na-anụ ya na tụtara ihe dị omimi tụta onwere ha ga-ebi n'udo na ha ga-ebi n'udo nke ukwuu people na ọbịa họdez na be mmadụ oge ọ dị obere ọ bụ onye a ga na-emezi invite ya na maka na ime iteta ụlọ oge ji asacha moto mechaa ife niile mmadụ ji maka omume ya welesi anya bụrụ biya wee finishie law school ebe ọ ndịre ka ọ na-enyere ya aka ịchụ ụlọ o wesi abịrị biya wee finishie law school because of his humility his service sọọsọ ekpere ka anyị ga na-ekpere chukwu ọ bụrụ m mere ka chukwu wee jee mụnwa bara ya chisom o wee ga anụ nwaanyị bụkwa onye bụ chisom ife ọ na ọchụ kwadobere ya ihe abanye ya chisom m ji ebia chisom bụ after the death of my father so decide aka mba nwa m afa na ọchukwu ka m chepụtara so o wee je anụ nwaanyị ọkwa the same chisom ya bụ chisom anwa ga-eso m iru na azụ mgbe niile my family and the family ya ga-abụ chukwu ga-eso ya chukwu ga-edu ya maka chukwu ka ji wee buru ụzọ ha jidesie Chineke nna aka ike o nwere ogogo ha ama nlu maka Chineke bụ onye tọrọ ntọ na ani marriage papa ya na mama ya biri n'udo and ekpere mbụ na ha na onwe ha ga-ebikwu n'udo na-ahụkọta onwe ha n'anya etu Kraịst si hụ anyị n'anya as long as na ha jidesia Chineke nna aka ike o nwere ihe ha ama mmenwu the both of them ekpere mbụ ha jisi ike na their marriage na-ahụ onwe ha n'anya ka nna amụlị obi dị m ọchara nne maka na ọ dịrị ofele ịmụta nwa nwaanyị n'ụwa kịta ịzụcha anya ife onye si na ọ chọrọ ya chọsie enyi ike enenecha ọbụla ezinụlọ dị mma wee sị ha bịawa Chisom wo nwatakịrị Chineke gọziri agọzi Chineke ekwebeghị ka ụkwụ kpọọ ya ụkwụ ama akpọkwana ya ozugbo ọ na-agụcha praịmarị ọba sekọndịrị ozugbo ọ na-agụcha sekọndịrị onwe admishọn ozugbo ọgụọ lọ o jee lọ skuul no break nwere ụkwụ ọkpụkpọ jechaa lọ skuul akọọlọ ya tuba Nọvemba na-arọ gara aga so ọ dị mmadụ ọwụ ọ dị ike ọlụrị nne na-erube isi na-atụ egwu Chukwu etu anyị fụrụ ya Chineke nna ka o ji nwelu ntụkwasị obi Jesus. Ya nwoke mụọ nwaanyị unu eru elu n'isi maka na unu elu nwaanyị adịla unu mma onye chọọ unu ya wela na zeli mmiri in Jesus mighty name iji wee bulite onwe unu kwekọrịta na unu ga-ebito onye agọzi unu ndị unu kwuru n'obi wee bara unu kwuru
agụrụ Baịbụl sị unu nwụọ ọnụ jupụta n'ụwa 4 na-achọ na-eme honeymoon megide ka nka 3 a na-akọrịkwa aka nwanne m nwoke nke m tọrọ mmadụ tọkwa nwanne m nwoke fụ nwanne m nwoke m nwere ọya ka anyị gbakọta today ka anyị bịa ṅụrị ya ọ na-anụta nwaanyị ọ dịrị isi obi dị m aṅụrị maka onwe ya dịka inwe nwanne bụ ezigbo nwanne gịnị ya dị mma so ụwa ọzọ mma abịakwa ọ ya awụkwa nwanne m mana obi dị m mma Chisom bụ onye na-agba mbọ onye ma akwụkwọ nwatakịrị na-agba mbọ andụ ego geta ihe ọ chọrọ ihe ọhụrụ na ọ chọrọ o setie mind ya na ya mana ihe a ka ọ chọrọ ime ọ ga-esibe ọnwụ gbaba mbọ maybe and onye na-enwe ndidi so a very positive thinking and forward looking young man. Maka ndị kpọrọ anyị oku bụ ụmụ anyị gbara akwụkwọ tata na-agbakwu nkwụ nwaanyị ka anyị si ka anyị bịakwudo olufa maka na ezigbo ife ka ha na-eme ifuru mgbe nwoke togide etolue ndị chọba nwunye ya ma na nwoke ahụ erughị ibe a na-eme so na ibe a na-eme the right thing anyị wee sị ka anyị bịa witness ya n'ikwu awa support ka anyị ji wee bịa ma yo Chineke nnapụrụ ime ife niile ya na di ya wụkwa barista nyanwa barista Chisom na yo Chineke nna otu aba kechi onwe ba wee dịka ukwu Aiza ka o si otu a wee nyelife aka ka a wee na-aga n'iru n'ụwa ka a wee mụta nwa nwoke mụta nwa nwaanyị ka a wee si otu a wee yie nnaba yie nnebe ibe aka nna ya Chineke nnapụrụ ime ife niile ka o nyelife aka duoba n'udo ba wee bie n'udo. Chisom ezigbo mmadụ isi makwuo barista ọ na-esikwa ọnwụ the good is a free person. As a friend, we have not quarreled before. Muni ana mbịakwa Abuja anyị na-anọkọ so brother, my classmates right from secondary school ihe na-agba akwụkwọ taa so anyị bịa ka anyị nọ n'elu solie nwa ọṅụrị maka na akwụkwọ nsọ kwuru na he who finds a wife finds a good thing and obtaineth favor from God. Na Chukwu ga-agọzie promises onye na akwụkwọ nsọ na ọ ya na-efolie n'aha Jizọs na ha ya amụ nwoke mụọ nwaanyị mụọ onye ha chọọ ịmụ Chukwu enyekwa ihe ha ejizu azụsakwa ụmụ ha afọ ụmụ ha azụkwa ha nwa n'aha Jizọs. Akwụkwọ Chukwu delu ọ gị nwa nọ n'ọgbọ akụnye nwata egwu nwunye mba ezigbo mmadụ na-ekwu eziokwu from the first time m fụrụ ya ọnwa obere ife nji wee nwa ya ọnwụnwa nwa ya dị tin mfụ na ndị mmadụ na-ekwu bụ ife ka o si wee dị so from that time gaba ntị ebe ahụ ebe afọ si na m ga-ene anya ka mmalụ ọ dịkwa ka ebe a ka anyị ga-atọtụzi bel and emechakwa by grace of God I tọtụo bel ebe afọ n'ụbọchị nke taata obi dị m aṅụrị n'ife mere ebe a taata ụfọdụ ndị nche na fama m bịa ife a fama mesịrị bịa mee ya ọ bụrụ nnukwu okeshọn obi tọrọ m aṅụrịrị nne nwa sị ka onye nwe anyị gọzie fa ncha niile dukwa afa ka fa na-anụdo na ọhụụ na-enweghị nsogbu ọbụla. ewo ka m were na-aga Maazị na Oriakụ Chisom ụgha ama m na obi na-akpọ unu
Paulina mana ka o si na-adị unu ahụgo ka anya bụ ihe si wee na-ada ụda na Naịjirịa onye na-akpa agwa gbaa agwa ọfụma maka ịmara echi otu akọ ha m n'ọnụ aha m bụ Ngozi Ọgaga Ata ndewonu